ọmụ abaka nwoke okwu ọzọ bụla na-akpụ na-eri akpụ nkọrọ ọmụ bịara ọbụla nwa be m bịara nwanne o nwere ihe nsị ka njụda ahụrị nwanne enweburu mgbe ejikọrọ aka ntụ a bụọ anyị ọnụ maka na aghọtasịrọ m ichekibe ndị ga-awụ ha bata mmemme feworo bọndụlụ ego merụọ gị ahụ ma ịkpọnyebere onye Igbo nwanne ịma na ibidobere ọgụba ahụ ichekibe ndị ga-ahụ ha bata obodo ego adọrọ fewere ego si n'obodo afọ wepụta ichekibe ndị dị ntụ a ma ịkpọnyebere onye Igbo ịma na ibidobere ọgụba ichekibe ndị ga-ahụ ha bata obodo nọ n'isi nwanne feme obodo ahụ afụba ụzọ ichekibe ndị dị ntụ a ma ịkpọnyebere onye Igbo ma na ibidobere ọgụba ụfọdụ ikpe niile onye Igbo nwechara nwanne ọ na-agbatazie na Abuja na gọọmenti asụ dị na Abuja weruzie ebe afọ ka e were okwu onye Igbo kwuru wee mee ife nwanne ịdị ife afọ ada ekwu omume ọ gịnị kpatadoro ya kedu ife kpatado na ọnụ ahịa iru onye Igbo n'okwu na-abata na gọọmenti ahụ ọkwa ebe a ka ya aka ọsọ ebe na nsogbu efuru mbọsị wurugbo were ewe tinye n'egwu wee sị ndị Igbo chọba pawa maka na ọ jọgburu onwe na ndị Igbo ga-enwecha ego niile afa nwere nwecha ife niile a na-asị na onye Igbo nwere mana abatazie ka e were okwu onye Igbo mee ife nwanne ọ na-adazi mmiri ọ jọgbukwara onwe ma sigbuo nkapụ n'isi abụdụrụ anyị nwa bụ Igbo ọnụdụ na ọnụ anyị eru anyị n'okwu aghọtara m na anyị eji okwu onye Igbo wee mee ife Igbo chụbanụ pawa biko ọ bụrụ na a na-achụ ego sị gbakwa mba na-achụnụ pawa biko nwanne obidokwa tata dịba mma ọ dịbakwara ugbo tupu iburu chụba nwa nke mmadụ ọkwa anya nkwụ ka nji wee kwu ya gazikwa elu gị ma o were okwu nwa nke mmadụ wee mere ife Jizọs